So I actually matter no one by one. Okay. We're still coming to you, ladies. Yes. Okay. So. Go gini sir. I'm Mr. Michael Abu. Gini ke na-arụ? Okay, the canal. I'm onye ọrụ ugbo. So, can you combine the young ugbo with egwu ikorodo? Egwu ikorodo anaghị aya anyị ọrụ ugbo. Na ọ bụrụ o nwere dịka ebe a na-eje like nke tata. Agwara chairman o nwere ne ka ha chọrọ egwu chairman bịa kpọ anyị. Ọgwụ anyị na enwere egwu. Enye time anyị efize maka ọ bụ ya anyị nwere n'ihe anyị kwere na nkwa. Anytime a chọrọ anyị egwu na anyị ga-abịa zook jee ya ọmara ma ndị ọrụ oyibo so ndị ọrụ oyibo na ọ ga-ana ọrụ na nke nke na-daba na dị awa na anyị oji osoro ma ọ bụ na ọ dabaghị ya ma arapụ mana ọ bụrụ ma ndị businessmen ma ndị ọrụ aka ma ọrụ ugbo ọ nweghị ọ na-aya anyị